ngwa unu otu ihe obibi anyị niile agaghị ehicha ụra mana anyị niile ga-agbanwe n'otu ntabi anya ọ ga-abụ ihe mberede ha ga-anụ obi igwe obi igwe ga-ekwu mmadụ niile nwụrụ anwụ ga-ekulite mana ahụ ha ere ure mana ahụ ha agaghị ere ure obi igwe ga-ekwu obi igwe ga-ekwu ma ndị nwụrụ anwụ ga-ekulite ahụ ha ere ahụ ha agaghị ere ure anyị ga-agbanwe anyị ga-agbanwe anyị
yikwasa yikwasa ahụ na-agaghị ere ure ahụ nke na nwa nwụ ga-abịa yikwasa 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 ndụ oge yikwasa yikwasa ndụ ndụ nke n'ọgaghị anwụ n'ọgaghị anwụ n'ọgaghị anwụ n'ọgaghị anwụ n'ọgaghị anwụ ke n'ọgaghị anwụ ọzọ obi igwe ga-ekwu ndị nwụrụ anwụ ga-ekulite ndị nwụrụ anwụ ga-ekulite mana ahụ ha ere ure obi igwe ga-ekwu mmadụ niile nwụrụ anwụ ga-ekulite mana ahụ ha ere ure mana ahụ ha agaghị ere ure anyị ga-agbanwe anyị ga-agbanwe obi igwe ga-ekwu obi igwe ga-ekwu ma ndị nwụrụ anwụ ga-ekulite ahụ ha ere ure
ha